Asụsụ Igbo tozuru etozu. Asụsụ Igbo abụghị olu ndị. Ka m mee ya ka o doo n'anya, ụfọdụ n'ime unu na-eji asụsụ oyibo aghọrị onwe unu. Unu bụ ikwu ya, unu asị na ọ bụ dialect. Asụsụ Igbo abụghị dialect ka i si kpọọ ya n'oyibo. Ihe dialect ahụ pụtara n'asụsụ Igbo bụ olu ndị. Asụsụ Igbo bụ asụsụ oyibo ga-akpọ ya language. A bịa n'ime asụsụ Igbo, e nwere olu ndị dị iche iche. E nwere olu ndị ndị Ngwa, enwe nke ndị Ikwere, e nwere olu ndị ndị Owere, enwe olu ndị ndị Ọkịja, enwe olu ndị ndị Eza, enwe olu ndị ndị Izii. Otu a ka ọ dị gawa. Olu ndị dị iche iche nọ n'okpuru asụsụ Igbo. Ọ bụ site n'olu ndị ndị ahụ ka e si hiwe Igbo izugbe. Ihe niile a bụ iji gwa gị na asụsụ Igbo abụghị obere asụsụ. Ọ bụghị ihe ahụ ị na-eche na ọ bụ. Uche gị dịkwa ya. Mana ndị mụ na ha ga-eme ihe na nke ikpeazụ a bụ ndị ọ na-abụ m kwuo okwu, ha sị m, "Stop speaking vernacular." Ihe mụ na gị ga-eme ebere, mgbe ị na-akụ ihe ị na-akụ, gbalịa ka irute m nso. Ị hụrụ aka ma ọ ga-eru gị n'ọnụ. Pụtawa dị n'ezi nụmama dị na-echu unu. Ụda nsọ.